Akala ọkụ. Kedu onye akala ọkụ na-agarụ? Ikwetalụ na ị nwere ike iji 15 minutes wee ye akala. Ikwetara na ị nwere ike iji 15 minutes macha anya bụ beans ma yekwa akala dị n'elu ya. Taa ya before na-eru 20 minutes ịtachago nya bụ akala ma ighe ya eye ma ịmacha amacha ma ịta ata. Ọ bụrụ na iberivu ya bịa ka ngosi ka ihe esi mekwana nya bụ ife sharp ihe ga akala iweta beans ewe ya na machine ọrụ na afụ ebe a. Ọkwọ beans gbọrọ nkụ abanyekwa ya na mmiri ịkwọ nya bụ beans kwọọ ya ọgbọkwana ya akwori unu ihe na-anya ebe a ka unu fụ ka nsi wee kwọ ya ịdịchọ na fancha na machine emetugo na fancha niile ya na ọgbawasigo ewunyezie ya n'ife ihe eji wee sakwana nya bụ beans efori ya kịta ekwefu ka nke anụnwa dị ngwa ịchọkwa ihe emekwa ya ka ọ dị etu ahụ o dipendị ntu isi wee chọọ mana imekwana ya ka ọ kwori ya ọfụma unu afụrụ ebe a na ife niile a bụ dry beans dị efe unu na-afụ ifu ntu ọ dị kịta anụnwa onwezi nke fancha niile agbawasigo onwezi nke dị na mkpụrụ igbenyezie ya mmiri ịsa ya mana ka ngosikwa unu ka nsi wee mekwa ya ọzọ maka ndị ya sị na fa aghọtaghị nya bụ ife efu ka awụnyelu beans na machine ịkwọkwa ya kwọọ ya ịdịchọ na machine emetugo fancha na onweghị nke mkpụrụ ka dị na ya na fancha niile agbawasigo inwekwa ike wụnyekwa ntịtị obele ọ dịkwa ka nke a nwere buturu ibu ịghọte maka gụwa na-ebido ya ọfụ ewunye ya obele efu ka ọ dị ebe anụnwa ịbịazie ịgbanyezie ya mmiri ka ịsa ya ọkwa ka ị na-agbanye mmiri ka ị na-asa ya ahakwa edebe ya ka ọ nọ 1 seconds ka ị gbanyere mmiri ka ị sapụrụ ya ozugbo maka imekata gbanye mmiri hapụ ya ịma na ya bụ beans ya ekwezikwa wee sa ịghọtago ịgbanye mmiri saa ya ozugbo bikos nke ị gbanyere ya mmiri dị kife a na-akpọ dị ya afọrefu niile esego n'elu ife anụnwa kịta ka ị na-agbanye mmiri ka ị na-asakwa ya ihe echekwa 1 seconds ihe echekwa 1 minute ọ bụrụ na ị chọbeghị ịsa ya ọ ka kwọrọgo mma na ịgbanyeghị ya mmiri jos ịgbanyeghakwa ya mmiri ozugbo sachapụ ya chap maka ịgbanye mmiri ife niile ahụ bụkwanụ ife a na-ewepụ osecha n'elu dị mmiri efuru ebe a kịta anụnwa onwe beans efuru na ya wefu na beans adịghị ya na-ene anya ka efu ka ihe esi wee sa ya mmiri ahụ ịzapụta na ya iwerekwa ya wee sakwa ya ọzọ ọ ya enyere ya aka efu gị ime ekọnọmi mmiri efuru ya ya da asa ya onye ịhapụkwana ya pụọ dịchọ na ịsacha fancha niile sachapụ ife dị na ya bifo ya na-ahapụ ya bụ beans bikos nke ya na-asa ya under 2 minutes ịsacha gị efuru ya kontinu na-asa ya asagide ya afọrefu niile eme gịnị apụsịsịa ịma na beans ya asalụgo ọkụ ịma na ife fọzere gị ọ bụrụ na ị chọghị ịkwọ ya kịta anụnwa na ịchọ ka ichekwuo maọbụ na onwe ife ịchọ ime inwezi ike banye mmiri hapụ ya mana ịchọ ịkwọ ya kịta you are free to go cham iwe ya na machine kwọrie ya sharp na ọ bụkwa na inwe mechin siri ike imekwa na onwe ndị mechin fe esighị ike baghị ya ife kpọrọ nke dịkatakpakaka mechin ayakwasị aka na ọkpado kwọchọ na mechin iji akwọ ife na trọst nya bụ mechin ịghọtego na ọkarigo ịfụrụ ya onwezi ife dị ya ife niile agha a na-amacha ka afịfịa pụọ ịfụkwala afịfịa ebe ọzọ afịfịa niile apụgo oteki ya ihe many minutes na ife niile adịgo set ifugo ka esi amacha beans ọ dịrị ya izi maka ndị na-akwa ngana si na ike ji amacha beans adịghọva maọbụ ichecha ka ihe esisi maịmaị isi na ike eji macha beans adịghọ maọbụ ichecha ka ihe esi ya taa akara ka ụmụ gị taa isi na ike iji amacha beans adịghọ n'afọ ka esi amacha beans sharp beans amachago onwe ya ewe ya na machine nke m adebe egbukwa oge ana m akwụkwọ ya ozugbo na onwe ife a na-esiri mbekwu edebere ọrịa so nkwọ ya ozugbo eghe m akara taa ya afọ isi akara ịghọtego olesi na onwezikwa ebe nchọ ije ma na onwe ife m na-eme edebezie abanyezie ndị beans mmiri ka o wee dekwuo mechazie akwụọ m ya mana ọ bụrụ na onwe ife m na-eme akwọkọrọ m ya ozugbo sharp ịghọtego ifo ka m na-akwọ ya na ịkwọchazie ya akara apụ ọ bụrụ na maịmaị ka nchọ isi maịmaị ya eyego mbi etinye na m ejikwa tatachi ya akara ntị tatachi etinye m ose tinye onions itinye nnu onwezikwa ife ọzọ a na-etinye ife ọ na akara ọkụ apụgokwa bọsị mba esi maịmaị ma egosikwa unu ka m si eme ya unu afụgo na onweghị ife fịala ahụ na ya ịghọtago onweghị ife fịala ahụ na ịmacha nya bụ beans onwekwana ife fịala ahụ na ịsakwana nya bụ beans ife na ife niile adụgoro dị na ifugo ebe nwekere nya bụ nke m kwọrọ akwọ tinyezie ya nnu
onwezi ife ọzọ mma eti ya maka akara ka m chọrọ iye ịghọta were ife atọnụ ya atọnụ kọchacha ya ọnụ dịcha ọtọnụlụ ọfụma ụnụ afụgonu na mmanụ anyị eji wee ye nya bụ akara na ọkụ asarugokwanụ na ya na mmanụ adịgo ọkụ ụnụ afụ ka m si akpụnye nke m maka ndị ya bịasị na ọmagodo amakwa eghe akara gwanụ gị ụnụ fụkwa ka m si eghe akara ụnụ makwana m ama okwu ihe akara nke abụkwa nke m ji aka m wee mụta ịfụrụ ya nke abụọ nke eji were ngazi anụnwa kụnyewe ya ịfụghị ya onwe ife fịara ahụ dị na akara kịta ịchọzie na ịchọrọ ịchọ ya mma ị na-eghezi ya itinye ya onions tinyezie ya ose ka o wee maa mma anya ịfụrụ ya kịta anụnwa ife nji wee tinye nke ife abụ maka na nche inye ndị oyi nwaanyị ka fata maka mma atachanwụfa nchanụ mana nke m ghe n'ụlọ ma atachanwụfa ncha so nchi inye mmadụ chọzie m ya mma ka o wee maa mma mana onwe ndị na-ala ike ose nwee ike ose nke iji wee ghe ya oya atụchafe ọnụ mana nke a ntiri ose mmenyekwa ụmụazị ka ụmụazị ya taa nke m etinyeghị achọghị mma n'elu ya ọta so na ya ka m si ka ngosi unu na afụge akara dị ife dekwana akara mo ejere m otu onye nwaanyị sị na ya jekwa n'ọbọ nso m wee sị ya na ọka ọkwa ụmụ m wee taa ka ọ ghara idefe obi unu mana akara obodo oyibo na ihe ya na ya atachanwunufa ncha nọ anyị kechie ya tizie na friji onye chọzie ọwọ mụrụ na-ata na ha atacha ya ofu mgbesi ekenekwa m unu na ọka m si wee ghe nke m